esi abụrụ ije ọgazi onye ọgazi. Good morning, good morning, good morning, good morning, everybody. Ụtụtụ ọma nụ ndị nke m. Ụtụtụ dịrị gị mma, gị bụ onye gboo Igbo. Ọmaka ma elu gị bụ nwa ọdịnala. Ihe ọma bịara gị n'aka nri, bịara gị n'aka ekpe. Ọganiru bụrụ nke gị n'ụbọchị tata bụ Afọ. Tata bụ ụbọchị ahịa Afọ. Afọ ọma nụ ndị nke m. Afọ tata fọtara gị ihe ọma. Afọ tata fọtalụ gị mbuni enu. Afọ taa afọta ihe akụ akụ na ihe enwenwe. Afọ tata afọtalụ gị ogologo ndụ na arụ isi ike. Ọfọ na-agọlụ gị n'ụbọchị tata bụ ọfọ nwere onwe. Ọfọ na-agọlụ gị n'ụbọchị tata bụ ọfọ mmepe ụzọ, ọfọ adịm mma. Ya bịa gbara gị mma tata, gị bụ onye gboo Igbo. Cheta na onye ka na n'onu ya bụ eze nwanyị ọma mmiri Ochendo. Ebe ịkasị anụ m bụ na Okija, Ihiala Local Government, ọ dị na Anambra Steeti. Cheta na ọka bụ naanị otu akara ekwentị ka nka nwere na WhatsApp 081 861 13606. Chilota ụtụtụ ọma, ya gazielu gị. Ọ naanị otu akara ekwentị a ka m ka nwere, ọ dịrị ịbụọ. Only but one WhatsApp number. Beware of scammers. Ekwena ka scammers scamụọ gị. Ekwena ka fast scamụọ gị. Esi na ọmụnwa scamụrụ gị. Ebe ọ bụ na ifuru my picture, mana ifuru akara ekwentị a m nyelu gị, mara na ọ bụrụ ọmụnwa, or a scammer dị behind the account. Ifuru my picture, ifuru my video, mana at the end of the day, ọ bụrụ this number m na-enye gị ebe a, nke ị nụrụ n'ọnụ m, nke a m ji ọnụ m wee kpọrọ gị. Ọ bụrụ nọmba ka ịfụ 081 861 13606. Ọwụ na ọ bụghị nọmba mkpọrọ gị, ị mara na ọ bụrụ ọmụnwa. Ya ma alụ gị mma tata ndị nke m. Ọmaka ma elu gị n'ụbọchị tata ise. O nwere isiokwu m chọrọ ka anyị leba anya na nwa nkenke oge m ga-anọ ebe a. Biko cheta na anọ m live kịta. Ọ bụrụ na ị chọrọ ịkpọ m n'akara ekwentị, mgbe m chịkọta, ị nwere ohere ịkpọ m, gwa m ihe ọ bụ ị chọrọ ịgwa m. Money adịzi m na WhatsApp, gwa m ihe ọ bụ ị chọrọ ịgwa m, aga m aza gị ajụjụ gị. Ya gazie, na-atụfughị oge gị ọbụla, achọrọ m ikwu okwu n'isiokwu na-asị gịnị, akara aka. Ihe m chọrọ ka nkụzie n'ụbọchị tata bụ ife a na-akpọ akara aka. Abịa n'olu ndị oyibo asị gị na ọ destiny. N'olu ndị ọcha asị gị na ọ bụ gịnị, destiny. Kelee ife bụ akara aka. Akara aka bụ ife ijiri bịa ụwa gị. Dada na ụmụ nze, ekenelu gị nnọọ rinne. Maureen Onyinyechi Nna, good morning to you. Akara aka bụ osuso soro gị wee bịa ụwa. Ife chi gị na ndị gị na faso kwadolu gị. Ife chi gị na ndị gị na fayi kwadolu gị. O so gị wee bịa ụwa. Esompi ụwa gị. Ọ ya ka a na-akpọ akara aka. Akara aka a na-agwa gị okwu ya kịta. Nke onye edere ya. Akara aka dị iche iche. Akara aka ada abụ ofu. Igbo kwuru okwu sị na otu nne na-amụ mana otu chi ada eke.
akara aka na ibe ya da abụ ofu. Onye ọbụla nwere ebe akara aka ya danyelụ. Onye ọbụla nọ n'ụwa nwere ebe akara aka ya dị. Akara aka ga m na-agwa gị ode eme mficha, ode eficha. Akara aka m na-agwa gị so gị wee bịa ụwa. Akara aka gị abụ na ọ bụ sọsọ gị nwe ya, o nwere onye so gị nweli ya. Nne gị esoro gị nweli ya, nna gị esoro gị nweli ya, nwanne gị esoro gị nweli ya, nwanna gị esoro gị nweli ya. Akara aka ahụ ijiri wee bịa ụwa sọsọ gị nwe ya, and sọsọ gị ka ọ dị ime ka ya bụ akara aka gị pụta ife. Sọsọ gị bụ onye ga-afụfili ya. Akara aka m na-agwa gị nwa ka ọ dịle, biko onye ọbụla na-akpọ m akpọzina m na emesịa ịkpọba m. Ngị ka ọ dịle ifufili akara aka gị anwa, ngị nwa ka ọ dịle imezupụta akara ahụ iji wee bịa ụwa. Dịka m si wee gwa gị, akara aka dị iche iche. Na mgbe gboo ọ bụrụ na amụọ nwatakịrị, ọ bụrụ na emesi ife mbụ a ga-eme n'isi nwatakịrị a dịka ịgbalị ya agụ ịmata onye ụwa ya, ife ọzọ a na-eje n'afọ ịchọpụta bụ akara aka. Ife ọzọ a na-ajụ ọra n'afa, ihe ọzọ a na-eje ịjụ ese ka a chọpụta site n'afa bụ akara aka nwatakịrị dị ntu a. Ka amalụ ife o jiri wee bịa ụwa, ka amalụ ka onye ahụ si kwado were bịa ụwa nke ya. Ọ bụ ihe a na-emere nwatakịrị mgbe ọ dị na nwata, mgbe ọ ka pere mpe. Ọ bụ ihe a na-emezupụtara nwatakịrị ịjụ si ese onye lọrọ nwa gị ụwa. Igba mbọ jụọ ese ka ịmata akara aka o jiri wee bịa ụwa. Ụfọdụ ụmụaka na-egosi akara aka fa mgbe kafa ka dị na nwa. Ọ bụrụ na ịbụ parents, ọ bụrụ na ịbụ nne na nna anya ruru ala, ị ga-achọpụta akara aka nwa gị jiri wee bịa ụwa n'oge. Ị ga-achọpụta ihe nwatakịrị jiri wee bịa ụwa n'oge. Ọ bụrụ na ị chọpụta ya, isi n'oge wee dozielu nwa dị ntu a ụzọ. Isi n'oge dozielu nwa dị ntu akara aka ya, onwe ike pụta ife. Dịka m siri wee gwa gị, agwara m gị na akara aka abụ gị ka ọ dịrị ifufili ya. Kedu ka ị ga-esi mara akara aka gị? Agwara m gị na akara aka ada abụ ofu, ọ dị iche iche. Ị nwere ike ije n'afa wee chọpụta akara aka gị. Den o nwere ndị enyere onyinye amara ịgụ akara aka. O nwere ndị enyere onyinye amara bụ na ha idebe aka gị otu a, ha na-read these lines on your palm. Ndị dị ntu a, ọ onyinye amara ka ọ bụ, ọ bụrụ ife a na-amụ amụ, ọ bụrụ ife mmadụ na-amụta amụta. O nwere ndị onyinye amara fadị na idebelufe aka gị like this. Ọ bụrụ na ị nọrọ n'akara aka gị, ọ ga na-aghasalụ gị ife. Ọ bụrụ na ị nọrọ n'akara iji bịa ụwa, ị ga-afụ n'ụwa ga na-esili gị ike. Ifulfill destiny gị ga-afịa gị arụ. Imezupụta ife afọ ijiri wee bịa ụwa, ọ ga-afịa arụ, ọ ga-esi gị ike imezupụta ya. Kedu ka ị ga-esi wee mara ebe akara aka gị dị? O nwere ife ndị na-derive joy in doing. Dịka mmadụ ị na-eto, o nwere ife bụ ị na-eme ya ịdị at peace. O nwere ife ịgaba ị na-eme ya ịdị at ease. Ịdị emeri ya mgbakasị arụ. Ifu na o nwere a particular business, o nwere ndị akara aka fa bụ ịzụ afịa. O nwere ndị akara aka dị n'ụdị n'ụdị, ka nke onye si wee dị ama mbụ ka nke ibe ya dị. Ifu na that particular business na ị na-eme ya, ifu na ị na-derive joy. Ifu that na ị na-eme ya, ifu that na ọ na-agara gị with ease. Ịdị agbakasịrị ya arụ, ịdị emeri ya doni just ịnọrọ ana ife ya ọ na-abịara onwe ya. Ị mara na that particular place ka akara aka gị dị. Ịma nnejelu mmadụ anya, ịma mme ka isobe akara aka onye a, nke gị ka ị ga-eso. Na-enye gị mmadụ anya n'iru, na-enye gị anya gịnị ka a ga-ekwu, solo akara ahụ nke ahụ chi gị nyelụ gị ijiri wee bịa ụwa. Agwara gị na akara aka m na-agwa gị okwu ya n'ụdị iche iche. Ebe afọ ka ọ ga-abịa, n'akara aka gị ahụ ka ọ ga-abịa kwụrụ ọnọdụ ụwa gbanwere gị.
ifu ka ife ga-esi na-agala gị, ifu ka ndị Igbo si na akara aka onye na-edu ya. Bifo ị na-aba n'ihe ọbụla ị chọrọ ime, bifo ị na-eme ọ bụ biznes, ọ bụ ihe ọbụla ị chọrọ, chọpụta na ihe ahụ ọ bụ akara aka gị. Ụfọdụ ndị mmadụ bụ ndị agaghị efufile akara aka ha, ebe ha na-enejere ihe mmadụ na-eme anya, ebe ha na-enejere ihe mmadụ ga-ekwu anya, akara aka ga-adị dormant, akara aka ga-adị covered, akara aka ga-abụrụ ife mere mkpuchi, ị gaghị efufile ya. Onwe ndị anaghị efufile akara aka ha titi ha bụrụ onye nwụrụ anwụ, titi ha ebigide ndụ ha, bisie ndụ ha n'ụwa bụrụ onye nwụrụ anwụ, ha agaghị efufile akara aka ha. Ka o si adị ntụ abụ, o nwere nwatakịrị ị ga-afụ, ifu na ebe dị ntụ ka akara aka ya danyere. Daalụ nne Abala nwaanyị iyi ụba, ya gazielu gị. Ifu na ebe a ka akara aka gị danyere, a na-suppress that destiny ka ọ ghara ịpụta ife. Ị na-eme ihe dị ntụ, ị na-egbu onwe gị oge, ị na-waste your time. Even as a parent, o nwere ife ịchọpụta, onwe talent ịfụ. Ụfọdụ ụmụaka na-egosi ihe ha ga-abụ site na nwa, ị bịa chọpụta ya, fụ na nwa nwere something dị strange about this your child, fụ na nwa ga na-enwelu the kind of character ọ na-display. Oke n'ọrụ gị as a parent bụ ka isi n'oge wee mee ka akara aka nwatakịrị a wee kepụta ife. Ịbịa na suppress ya, ịbịa na-eme na ịchọrọ ka ọ pụta ife, ị ga-afụ na nwa dị ntụ a ndụ ya ga-adị nghasa, ndụ nwa dị ntụ a agaghị aka n'iru. Nwa dị ntụ a ị nwere ike na-afọ ọsụ ya n'ebe onye a anya, mebe ka onye a ịchọpụtabe akara aka nwa ga, ịchọpụtabe ihe bụ purpose ya o jiri wee bịa ụwa. Akara aka dị mma ịchọpụta n'oge ka ọ ga-abụ bụrụ nga bekee. Ya gaziere gị nne, ya gazie, daalụ. Ịchọpụta akara aka nwa gị n'oge, isi n'oge dozie yuza dị mma. Ụfọdụ ihe ndị mmadụ na-agabiga tata bụ duto akara aka ha akwụzighị ọfụma, duto akara aka ha emeteghị ọfụma, bụrụ onye agwụ. Akara aka ya bụ na agwụ, na onye ga-eme agwụ. Ị nwere ike azie parents si mba o na ọ dịrọkwa na agbụrụ ụnụ, na agbụrụ na dibịa adịrị ya, ana ọ bụrụ nwa gị ga-abịa bugata dibịa. Ibido na suppress akara aka ahụ, ibido na suppress ife nwa ahụ jiri wee bịa ụwa. Ife ị na-etinye onye ahụ bụ frustration, ihe ị na-etinye nwatakịrị ahụ bụ ka ọ nọ n'ife ifele, ka ọ nọ n'ihe iru uju. Biko onye ka na n'onu ya bụ eze nwaanyị ọma mmiri Ochendo, Ọkịja ka m nọ, 081-861-13606. Biko ọ bụrụ na ị nweta vidio m, ị na-eshia ya, ọmaka ga-emele gị, ọ ga-agaziri gị. Okwu mkpu n'ọnụ m na-agwa gị okwu ya n'ụbọchị tata bụ afọ, bụ akara aka gị. Enwere ife ọnụ ga-ekwu tufuo akara aka gị, enwere ife nwanne ga-ekwu kposa akara aka gị. Some people na suffer. Ụfọdụ ndị mmadụ nọ n'okike agbụ, ụfọdụ ndị mmadụ nọ na frustration, ha enwero happiness in their life. O nwere ife ụtọ dị na ndụ fa, duto na fa rapụrụ akara aka fa. Ị na-achọ ije abroad, ị na-achọ ije obodo oyibo, jụọ n'afa ka ime na akara aka gị ọ dịkwa ebe anwa. Ọ bụ na akara aka gị adịrị ebe afọ, ị na-egbu onwe gị oge. Iluo ifu ihe ị na-eme ihe ọ na-atụgharị. Igbo si na agbaka m mbọ bụ ego nri na ọgaranya si na chi. Ụba gị, ụdịrị mmadụ gị, kedu ka ị ga-esi wee mee ọ na akara aka gị ka ọ dị na your destiny ka ọ dị. Once you locate your destiny, ị ga-afụ ife niile ga-agara gị ọfụma. Anything ị chọrọ ime achieve, ihe ọ bụla ị chọrọ ịma, chọpụtagodo ife bụ akara ya, chọpụtagodo ife bụ ebe akpọ gị. Gịnị ka ife bịalụ? Onye ọbụla bịala ụwa nwere for a purpose. Onye ọbụla pụta si ndị a na-ekwu ya ha si ebe a pụọ. Onye ọbụla bịala ụwa nwere ife o ji maka ya wee bịa ụwa. Ị bịara ụwa gị na nkịtị, ị bịara ụwa just ka ịtọgbọrọ na ịpụtara ụwa ka ịtọgbọrọ n'efu. O nwere ife iji maka ya wee bịa. Ihe ahụ ka ị kwesịrị ka ị find ya out, ka ị chọpụta ihe ahụ si n'oge wee sobe ya. Ene n'ife mmadụ ga-ekwu anya. Some people ka ọlụ ma, some people ka dibịa ma, akara aka fa bụla akara aka dibịa. Some people ka ọlụ ma,
ma dibịa nwoke ma dibịa nwaanyị, ị ka na-echekele ife ndị mmadụ ga-agwa gị, ị ka na-echekele ife ọnụ ga-ekwu, ị na-ekpuchi akara aka gị, ị na-asọpres akara aka nso gị wee bịa ụwa, ịfụ na ya bụ ife ga-etinye gị na mgbagharị, ịfụ na akara aka gị ahụ ị na-asọpres ga-eme gị ị gaghị achieve anything. ịfụ ndị nọ n'akara aka fafa na-eme ọfụma, ka m gwa gị, ọ bụ na ị nọ n'akara aka gị o nwere ife ị na-eme nwee isi. Ọ bụ na ị nọrọ n'akara gị o nwere ife ị na-eme nwee isi. ị nwere ike fụ onye na-eme biznes ọ na-agala esi ka itinye ha ka ime chọpụta ma akara ya na that biznes, chọpụta ma biznes ahụ ọ ga-agara gị. Some people ga-amụta nwa isi ịchọ ka ịzụfa, ịchọ ka ịzụ ka ha bụrụ barista, ka ha bụrụ lọya, ka ha bụrụ dọkịta. Ịmama akara aka ọ dịkwa ebe ahụ. Ka nwa gị eziokwu, ịnọdụ n'akara aka gị, you be doing it with joy and ease. Ị gaghị na-stress ya to achieve something. Ọ bụrụ ife ga-echu gị ụla, ọ bụrụ ife ga-anapụ gị ihe na-arụ, ọ bụrụ ife ga-abụ ị na-eme ị na-struggle, ọ ga-abịara onwe ya. Ifu dot nọ n'akara aka gị ka ị nọ, solo akara aka gị, ife ụwa ga-adịrị gị mma, ya dịna gị in a hurry. Onye bụrụ chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. Chigide akara aka gị bụrụ akara aka ego, definitely ị ga-emeki wealth. Agwara gị na akara aka gị enweghị ike ificha. Olesi ma gị metalụ onwe gị metalụ, mebie akara iji bịa ụwa. Mmadụ apụghị ihicha nwa akara gị, mmadụ apụghị imebiwu ya, mmadụ apụghị ime ka ihe ijiri bịa ụwa ka ọ ghara ịbụzi ihe ga-abịa na mmezu. Akara aka gị ga-apụta ife ma ọ bụrụ na ị nyela onwe gị aka, ma ọ bụrụ na isi n'oge trace ya chọpụta, ọ bụrụ na isi n'oge chọọ ya mara na ihe a bụ ihe a kpọrọ gị, na-enyeghị anya, na-ajụ echeghị echiche ihe mmadụ nwere ike ịgwa gị. Kwudosi ike na ịkwụba aka gị ọta ife ịpụta ife. So many ihe ndị mmadụ na-asọfa today bụ duto na ha mere abandon their destiny. Ha rapụrụ ebe fa kwesịrị ịnọ solo ebe ọzọ, ha rapụrụ ụzọ fa kwesịrị iso sobe ụzọ ọzọ. Maybe ka ị wee please ife anya ụwa ga-afụ. Ọ na-abụ na-ekwusi ike sị gị, mgbe ọbụla ị ghọtalụ n'ụwa na ị bịara ya sọ gị, mgbe ọbụla ị chọpụtalụ n'ụwa ya ị bịara na o nwere onye gị na ya yiri wee bịa, na ị bịala onwe gị ụwa gị, ife ya determine, ife ya you move with speed, ifufu ya akara gị, imezupụta ife afọ ijiri maka ya wee bịa ụwa. A surpriseziri ya, ekpuchiziri ya. Bife ị na-eme ihe anyị chọrọ ime, chọpụta jụọ ese n'afa ka ị mara ma ife a na-achọ ime ọ ga-araimụkwa, ọ ga-adabakwa, ọ dịkwa n'akara aka m, ọ dịkwa n'akara aka m ji wee bịa ụwa. Mmebi ife dị ntu a ọ ga-adabalụ m, mmebi ife dị ntu a ọ ga-agazili m. Ọ bụla eziokwu na ọba ebe ahụ ka akara ụwa gị dị, ọ ga-agaziri gị, ọ ga-agazili gị, and ị ga-afụ ka ife niile ga-esi na-eme uvuru gị, inya ọ na-agara gị. Dịka nsị nwoge akara aka dị n'iche iche. Onwe ndị ga-asị I must be rich by all means. O nwere ndị akara aka ha na-abụ good name, ezi afa. O nwere ndị ife dị n'akara aka fa bụ ezi afa. Ihe dị n'akara aka ha bụ good name, na ha ga-eme ike ya n'ụwa ha bịara, ha ga-enwe ezi afa. Ịbịazi na struggle, isi na ndị a na-akpata ego na ịda akpatakwa n'ife na agalụ ndị a. Chizoba Favor ike atụ egwu, ụtụtụ ọma nne, ka ime. Isi na ndị a n'ife na-agakwa afa, ndị a na-emekwa ọfụma na ide eme ọfụma. O nwere ike ego adịrọ n'akara ya, ka nwa ga-ezokwa akara aka ga-abụrụ ego dị ọgwụ ego sọ gị gwụọ ma nle. Ụdịrị ọgwụ ego, ụdịrị oke ite ọ sọrọ gị gbuo, o nwere isi. Ma ọ bụrụ ya o nwere isi, ọ bụrụ na akara aka gị bụ ego, chi gị na otu gị na fayi ha dịgo diu imere gị ihe ọbụla ịchọ ka ha mere gị.
akala iji bi ụwa na ego dị na ya, you need to stress much to make wealth. You need to stress much to gather money. You need to ita oke afụfụ. You need to ime oke mgbagharị. Just align with your chi. Mee ka gị na chi gị dị n'udo. Mee ka gị na chi gị dị na mma. So many people na-ajụ m kedu ka fa ga-esi wee mee ka ya na chi ya dị n'udo. Ana m enweta ụdị ajụjụ a people na-ada ajụkarị m. Kedu ka anyị ga-esi wee align na with our chi? Kedu ka anyị ga-esi wee mee ka anyị na chi anyị dị n'udo? Na-enwe communication with chi gị. Agwa gị before ijebe to anywhere to trace your chi. Before ijebe ebe ọ bụla ị na-eje ka ị mara afa chi gị, ka ị chọpụta mara afịa, ka ị kpọọ ya n'afịa, na ịchọ chi ga, na ịchọ ka ị mara afịa, bulugodo ụzọ na-aga with your chi, bulugodo ụzọ na-communicate with your chi, were ọjị, were nzu, were edo, na-agwagodo chi gị okwu, si chi gị ya gosi gị ife, ya gosi gị onwe ya. Ọ chi gị bụ number one factor ga-enyere gị aka imezupụta akara aka gị na-agwa gị okwu ya. Ọ chi gị bụ number one factor ga-help gị, ga-lead gị. Without your chi, ihe niile ị na-eme na n'iyi. Ọ bụrụ na gị na chi gị bido communication, ụfọdụ ka chi fa na-abịa fa na nlọ. Ụfọdụ ka chi gị ga-abịa na nlọ gwa gị afịa, ị na-ejrozi trace bịa through afa. Before ị na-aga n'afa si chi gị ya zukọ onwe ya na ebe ị chọrọ ije trace a, na-ekwena afọ ebe ị chọrọ ije na nke onye a ka ị chọrọ ije. Ya biko ya mee ya bịa pụta ife ebe a ka o gosi onwe ya. Gị na chi gị kwụrụ, gị na ndị otu gị kwụrụ. Ọ bụrụ na ego dị n'akara ụwa gị, ị ga-akpata ego, ị na-ediri igbu oke ite. Ị na-ediri stress onwe gị. Ị na-ediri ime ngagharị, ị na-ediri nya ka imebe unnecessary thing na-adịrọ in line. Oke ite nwere ndị ga-egbusie ya ọda ajịja, ọ dịrọ n'akala anyị. O nwere oke ite a ga-egbusie, ịbanye n'ezigbo bondage, afụfụ ga-eme increase. Excuse me. Afụfụ ga-abawanye. Ịmarọ chi gị, gị na chi gị adịrọ n'izu. Gị na ndị so gị bi ụwa adịrọ n'izu. Gị na ndị otu gị adịrọ n'izu. Ị nụchatazịa na a na-egbu oke ite, gbọrọ ọsọ jee gbuo. Ka ị baa ụba ọsịsọ. Ọ na-eme eme, ifuru ebe ọ na-eme eme. Ka ị bawa n'oge, ịmakwa akala anyị. Oke soro ngwere ma mmiri, ọ kọgide kọchachasịa ngwere, ọ ga-aka oke, ịma akala aka anyị. O nwere ndị bụ na akala ụwa fana chife nidro anything ọgwụ. O nwere ndị akara akafa chife nidro ọgwụ. Don't add anything to them. Chife nidro ọgwụ. Ihe fani debe bụ onye ahụ maluchie, nye chi gị ọnọdụ, feed chi gị, malụ otu gị, nye otu gị ọnọdụ. Nwee good rapport, good communication with ndị otu gị, they will open your way, need your stress. Ma ọ bụrụ na ego dị n'akara aka gị. O nwere ndị bụ ezi afa n'ihe ha jiri bịa ụwa, mebi n'ụwa fa mbụfa akpala ego. Ụwa fa bịa in their previous life. Ha bụ akara aka ego bịa. Cheta na ebe m na-agwa gị okwu, ihe isiokwu m taa bụ akara aka. O nwere ike your previous life inwe ego, ịbala ụba, ịkpatala ụba, mana a na-ekwu ọnụ ya n'ọnụ n'isi gị. A na-ekwu okwu ọjọọ n'isi gị, nwere ezi afa. Onye ahụ nwere ike sị n'ụwa ya ọzọ ya bịa na ya ga-enwe ezi afa. Na people ga-ama ya asa ezigbo mmadụ. Igbo si na ezi afa karịrị ego. O nwere ike chi gị abịa ụwa nke a wite akara aka n'ọba ezi afa. Ị bịaruzie n'ụwa kịta ifu na ife na-akpata nwube ego nni. Ifu na ife na-eme nwa achieve at the end of your suffering, at the end of your struggle. Ifu na ọba ego nni na-apụta n'ime ya. Na ịdịrọzi wealthy. Ị nwere ike sị ịchọzie ka itinyebezi aka ebe dị iche iche ka ị wee nwee ike kpata ego. Ọ dịrọ n'akara aka gị ọma mme. Imesia ya ifukwu ya ọda ajịja, ọma nga n'iru. Isi na onye a mere onye a mere, ọ ya ka o ji dị mkpa ka ịchọpụta ife bụ akara aka gị, ka ịchọpụta ebe akara aka gị si, ka ị nwee ike follow ya ka ọ dịrị gị mkpa.
ife nidiri bụ ya ọchị, ife nidiri bụ otu gị, ndị ahụ ịma na-agbanarị n'ọsọ, otu ahụ so gị wee bịa ụwa, ndị ahụ na-enweghị ike ịhapụ, ndị ahụ bụ na ekpere enweghị ike ịchụpụ ha, ihe ahụ bụ na ekpere ị na-ekpe enweghị ike ịchụpụ ha. Ife niile abụrụ money, ife niile abụrụ ego. O nwere onye bịara ụwa akara aka o ji bịa ụwa bụrụ ogologo ndụ, long life. O nwere ike n'ụwa mbụ ọ bịara ọ bụ na o biri nwa nkenke oge. O nwere ike n'ụwa mbụ ọ bịara o biteghị aka, ọ bụ na ọ nara n'oge, ọ bụ na ọ nwụrụ n'oge, ọ bịaba nke a akara aka obu abụrụ long life, na ya ga-anụta aka n'ụwa nke a ya bịara na ya ga-ebibite aka. Ọ bụrụ na ego adịrọ n'akara ahụ o jiri bịa, ọ bụrụ na akara aka ya bụ just ka ya live life ya, peaceful life, ka ya live life ya kpata dị nne ya riri n'ọnụ is okay, kama na ya ga-ebika nka. O nwere ike ijiri ụdị akara aka were bịa ụwa, ị bịa fụ na ife ada aga ntụ o si kwesị, ọ dịghị ngwa ngwa, ọ dịghị ọsịsọ. Ị bịa sizia na ịchọ ka ịkpata ego ka ime nka mee nka, ị mara na ife akara ijiri bịa ụwa bụ ka ibie bite aka. Mgbe ahụ ibido tinyebe aka ebe nwere ike igbu ndụ gị nkenke, ibido tinyebe aka ebe nwere ike ịkọtụ life gị, ebe nwere ike ime akara aka ogologo ndụ ahụ ijiri bịa, ị gaghị anọzi, ị gaghị adịzi ndụ, ị nwụọ kwamkwam, ego afọ ịkpatara bikos ọ dọrọ n'akara aka gị, ego afọ ịchụjebela ọsọ, ego afọ iji maka ya wee be tinye aka n'ebe ikwesịrị, n'ebe gị na chi ga-adịrọ n'izu. Igbo si na chi ga-adịrọ n'izu na o nwekwa ife na-eme gị. Ị bịa tinyebe aka ebe chi ga-asọpọtụrụ, ebe chi gị na-adịrọ n'izu, ebe chi gị na-achọrọ ka itinye aka, itinye aka na ya, ịnọlụkwa ebe ị nọ, ịfụkwa ya, ị ka na continue na-emuvi in circle. Chọpụta akara iji bịa ụwa, wele ụwa jee jiri nwayọọ sobe ụwa, ada achụ ya n'ike. Ịgbanụ ogwu ji eji ihunata ada wee gwukọọ ya. Ya adịna gị na hurry, ya adịna gị ọsịsọ. Align now with the forces with you ka akara aka gị nwee ike pụta ife. Nwa Chineke Biafra ya gazie nna ụtụtụ ọma. Chọpụta forces so gị wee bịa ụwa, ya adịna gị ọsịsọ. Asịna ka ịdị ka onye a, asịna ka ịdị ka onye a, ị nwere ike ịmara ihe onye ahụ na-agabiga, isi ka ịdịkwa ka ịdị. Asịna ka ịgba ngwa na ngwa gwara gị na ọdịnala na-atụ ka nkwụ, nwayọọ ka o ji atụ. Asịna ka ije daba ka ịnwụchuo ọnwụ n'ike. Ụfọdụ eburugo kọs tikwasị nwefa n'isi, stil ego a na-achụju ọsọ afụrụ ya, ego a bụ ọsọ achụ afụrụ ya. Ụfọdụ ga-asị gị ka court ka fa belong, like some people na-ajụ m, they want to belong to court. I am not a courtist, o nwere court m belong. Chimu na ndị mmiri ma na mmụọ ndị gbakwutere m ebe a mụ na fa nọ, ọ gwụsịa. Ọ gwụsịa na chọpụta ebe isi ka ị ga-esi ma ebe isi bụ through your afa, through afa ị gbara. Ije n'afa Jus, afa ga-reveal ebe isi, afa ga-reveal where you belong, afa ga-reveal onye ịbụ, afa ga-reveal akara iji bịa ụwa. Isi n'oge mebe akara aka gị, isi n'oge ọwụlọ biznes. Chọpụta kelu biznes nke ọ bụ, kedu afịa nke ọ, kedu afịa ọ ga-abịa ịzụ ịpụta ife. Some people sa afịa ha ga-azụ gara ha bụ ihe a na-eri eri. Some people, majority of ndị otu majority of ndị otu, ife na-agwa gị bụ with ihe mmara anya, majority of ndị otu, ife ị ga-azụ ọ ga-alụ gị n'iru bụ ife na-aba n'ọnụ, ife olili. Depending on your ndị otu zi ka ndị otu gị si wee dị ga-eme ka ị zụọ ife eji achọ mma. Agwara gị na otu dị iche iche, otu m agaghị abụ otu gị.
enwere otu ndị na-achọ mma nwere otu ada achọ mma. Depending on your otu ga-egosi ma ị ga-azụ afịa ife eji achọ mma, ma ọ bụ na ihe dịka nọ na ebe akara aka gị dị bụ na biznes, ebe akara gị dị bụ n'ịzụ afịa. Majority of ndị otu, majority ife akara aka fa dị n'ahịa bụ ife na-aba n'ọnụ, ihe a na-eri eri. Ihe a na-eri eri a na-agwa gị nke ijiri mee ọgọ dị ya, nke ị ga-eji na-eme ọgọ ga-adị n'ime ya. Ọ ya ga-eme gị ị na-progress, ị na-aga n'iru, ịchọpụta ebe ọkpụkpọ oku gị dị, chọpụta ebe akara gị banyere, ebe akara aka gị daba. Ifie ihe a na-emuvulu gị smooth, ị na-ediri stress onwe gị. Eme na ọcha si butelu gị, ọchara osi butelu gị, chọpụta akara iji bịa. Ọ bụ na akara aka gị adịrị ebe ahụ, ị na-egbu onwe gị oge, ị na-struggle in vain. Ọ na-eme mana marriage. O nwere ndị akara aka fa bụ early marriage. O nwere ndị akara ụwa fa bụ na fa ya anụ di n'oge, na di ga-abịara fa n'oge. Ịfụ ndị dị ntụ mgbe fa na-anụ di kara ọnụ, gbọgodo afa first ka ịchọpụta na enwere anything na hinder your marriage. Ọ bụ na imesi ife ndị kwesịrị ime, ọ bụ na imesịa chọpụta na mesịa addition nwere ife na hinder ya spiritually, chelo akara aka gị. Enwere ndị bụ nọ na fagan ndị ịgafere ana na ọ bụrụ enwe early marriage, ịnụpụrụ ọdị n'oge ahụ mgbe ahụ di na-abịa, ịnụ di ọzọ ga-ahịa arụ. O nwere ndị akara aka fa bụ na fa ga-ejebe nwoke, na fa ga-apụ n'oge, na di ga-abịara ha n'oge, na ha ga-anụ di n'oge. Mgbe afọ ị na-etolite, di ebido na-abịa. Ka njiwesị gị na akara aka na-adị mma ịgbasịa nwatakịrị agụ, ịnwasị onye ụwa nwatakịrị jụọ ese mara akara o ji bịa. Ọ bụrụ na ịchọpụta akara aka nwa, ọ bụrụ onye ga-anụ di n'oge, ị ga-afụ ndị di ga-ebido bịbara ya n'oge. Ndị di ga-ebido, ndị tọsịrị ya ga-anọ di ya na-abịa. Ọ bụrụ na ị ghọtara ya, ọ bụrụ na ị chọpụtara ya, jide nwatakịrị ahụ na ọpụghụ, ịnụ di ọzọ ga-esi ya ike. O nwere ndị akara ụwa fa bụ late marriage. Ọ bụrụ na ị solvecha your problem spiritually, fụ na onwere ọzọ ife ikodo gị n'ime mmụọ, nwee ndidi, ya dị na gị ọkụ ọkụ. Ọ dị gị ọkụ ọkụ, ị nwere ike ịba na nke ị ga-aba n'ime ya ifuju anya. Ọ dị gị ọkụ ọkụ, ị nwere ike ịba na marriage nke ị ga-abanye, ịbanye n'ihe ụfụ, ịbanye n'ihe afụfụ. Okwu m na-ekwu n'ụbọchị tata bụ afọ bụ akara aka. Ihe ụwa adịghịzi na gị ọkụ ọkụ. Ihe ụwa eweziri ihe anya na-afụ. Onye ahụ ifiri n'ome ka nọ in wealth, o nwere ike nweghị ihe ọ na-agabiga, ya igbachi aka na ntị gị na-agba. Chọpụta ebe akara ụwa gị dị ka ọ dịrị gị na mma. Agbapụta na akara aka gị azụ. Ọ bụla ọlụ nwa gị, come out, dozibe ife ndị ọlụ gị nwayọọ nwayọọ. Dozibe ezumezu ọlụ gị gradually. Ọ bụrụ ife a na-achụ n'ike, ọ bụrụ ife ga-perfect in a day, ọ bụrụ ife ga-abụ na ọtata n'ụwa ọsa ọkụ. Soro akara aka gị nwayọọ nwayọọ. Ọlụma gị asịna ka izobe ya, asịna ka ikpuchie ya, asịna na ihe ndị mmadụ ga-ekwu. Jiri nwayọọ sobe ife gị na ha so, bukọba ezumezu gị na fa ga-ayị rụọ ọrụ a. Chọta chi gị, kpọbata chi gị, kpọbata ife ndị gị na fa so. Jiri nwayọọ nwayọọ na-ewebata ife ndị gị na fa so ka fa mee gị ka ịpụta ife. Ị nwere ike ịgụsị akwụkwọ, bụrụ ebe ahụ ka akara aka gị dị. Ị nwere ike ịgụsị akwụkwọ niile ị ga-agwa akara aka gị adịrị ebe ahụ. Imechakwa ịnachigha n'ebe ahụ akpọ gị. Ị nwere ike ịgụsị akwụkwọ, ọ bụrụ ebe obi. Ndị otu anyị gụsịrị akwụkwọ, anyị jesi skuulu gụọ akwụkwọ, gụọ high institution, gụsịa. Ọ bụrụ ebe ahụ ka akara aka m dị. O nwere ebe m chere, o nwere ebe m lejere anya. N'onwe ebe a ka akara m dị.
o nwere ebe m chere, o nwere ebe m na-eneje anya nọ ebe ahụ ka m ga-anọ. Mbịa chọpụta na ọ bụghị ebe a, na ebe ahụ abụghị ebe akara m dị. Echenọ m gịnị ka nwanne ga-asị m, echenọ m kedu ife ndị enyi m ga-ekwu, kedu ife ndị mụ na fagụ skuulu ga-akọ. Hei, ha bịa fụzie m na nna m eze nwaanyị, gịnị ka ha ga-ekwu? Ọfụ wichi na mgbe a na ha kwuru ọ gbasara m, onwere onye mụ na ya ebi ụwa. Stand ya firm because no doro m anya, ama m ya, and o doro m anya na-enwere ndị kpọrọ m. Enidro m stress onwe m, enidro m ịdọkasịrị arụ. Ama m na with time na ọ ga-emezu, na ọ ga-apụta ife, na ọ ga-adị mma na ife ọma ga-eme. Biko cheta na nsị ka ọ bụ na ịnweta vidiyo m shia ya. Ọ ya bụ nkwado pụrụ iche ị ga-enye m. Ọ ya bụ mbunite enu ị ga-ebunite m. Ọ ya bụ ife ga-eme m ka obi sie m ike. Biko ịnweta vidiyo a ishia ya. Onye ka na n'onu ya bụ onye nke gị, eze nwaanyị ọma mmiri Ochendo. Ebe m ka nọ bụ na Ọkịja, anụrọ m ebe ọzọ. Ọkịja ka m nọ, Ihiala local government, ọ dị na Anambra steeti. Akara ekwentị WhatsApp m ofu mkpụrụ ka ọ dị, only but one WhatsApp number. Ọ dị naanị 1, ọ dị naanị otu, 081 861 13606. O nwere ọzọ. Scammers mepekwa fake pages with my pictures fatinyecha na fake pages wee na scam people. Ọ ya ka m ji si gị, ọwụ na ọ bụ nọmba m kpọrọ gị ma na ọ bụrụ m. You can still add me on WhatsApp, ịkpọ m na video call to be sure, ịkpọ m na video call ka ịdị sure na ọnwụ na gị na-ekwu. Ya bịa gaziere gị n'ụbọchị tata, ana m achịkọta na live video ma. Ana m ekele gị, gị bụ onye ọma wepụtara ohere gị wee gee m ntị n'onu. Cheta na isiokwu m kụziri gị tata bụ akara aka, ọ dị eme nhicha. Akara aka gị mmadụ apụghị ịnapụ gị ya. Nke ahụ ijiri bịa ụwa, nke ahụ gị na chi gị so eso mbịa ụwa gị, mmadụ apụghị ihicha gị ya. Ihe ọbụla ọ bụ ihe ị na-agabiga, ọnọdụ ọbụla ị na-agabiga n'ụbọchị tata, asịrị m ka ị nwee ndidi, asịrị m ka ị nọgidesi ike. Eji na ọnọdụ ọjọọ were tinye aka n'ihe ekwesịghị. Eji na ihe ị na-afụ wee tinye aka, wee zọbanye ụkwụ gị n'ebe na ikwesịghị ka ịzọbanye ụkwụ gị, wee tinye onwe gị n'ihe ụta, wee kee onwe gị agbụ. Be in unity with your chi na ndị otu gị. Sọsọ these forces kpọrọ gị afa. Chi gị, ndị otu gị, ọ dipendịrị otu iso ịbụ otu mmiri, ịbụ otu ụzọ, ịbụ otu ọkụ, ịbụ otu ana. Agwụ gị, ma ọ bụrụ na ị nwere agwụ, forces ndị a ezuo na ịtụbe gị ugo, ma ya wụrụ na ego dị n'akara aka gị. Forces ndị ezuo na ịkpata gị ego, ma ya wụrụ na ego dị n'akara aka gị. Ọ wụrụ na akara aka gị na ego adịghị ya, ihe ọ sọrọ gị jee mebe, ebe ọ sọrọ gị jee gbukọba ite. Ahụla m ndị gburu ite gbuo ịtọ, gbuo ịnọ, ihe na-ebe aka na-ebe. Chọpụta akara gị ka ihe ụwa dịrị gị na mma. Biko ịnweta vidiyo ma shia ya. Ọ ga-adịkwa n'oge ọzọ. Ọ ka bụ ọma mmiri eze nwaanyị Ochendo. Ebe m nọ bụ na Ọkịja, Ihiala local government, Anambra steeti. 081 861 13606. Ya bịa gaziere gị maka mere gị ise. Anyị ga-afụkwa n'oge ọzọ. Na waya. Ị ga-afụkwa m n'oge ọzọ. Ị ga-afụkwa m n'oge ọzọ. Anyị ga-anọrịkwa. Ọ ga-agaziri gị ọfọma ka m na-agọrọ gị. Ọfọ mbuni enu, ọfọ nwere onwe, ọfọ agamniru. Ọ ga-adịrị gị mma. Anyị ga-afụkwa oge ọzọ. Daalụnụ, ya gazikwa. M ga-akọkwa na-akụziri gị ihe dị n'akara aka na mgbe ọzọ kwakwa ka ọ gazienụ. Daalụnụ ise.